Nni anụlụ dị nke izizi, mana ife na-eselufe bụ na mami ya bụ onye na-agwụ ya ife ọ na-eme o. Like ife obodo mami ya gwara ya ka ọ na-eme. Ọ sị m nne nni anụlụ dị very very early. Ịghọtara na so ịmagonu nwatakịrị ya bata mami ya na-afụta ya like nwa med eji edute ya na di ekwusie ife okwughelie before ya na di ekwube anything o, because na mgbe ya bata na ya mara ife na-aza na di na nwunye na-akarị ụka, na ya mara ife na-aza na di na nwunye na-ekwu ife na mami abịazie ọmụgwọ ịmagolo na-awọnda etufasi akọmandị a etunye si eje ozi ya gbogo onye egbede. Ọ sị m nne ihe nke a karịa anya aka o na ozi niile dị n'ụlọ bụ nyanwa ka a hapụọla ịmagonu ya na-eto na-enwekwa friends ya na-elu ya na-afụ etu di ha si etriti ha ya na-aghọta na ọ bụrụkwanụ etu esi kwesị ị na-etriti ka a na-etriti. Ọ sị m anọgidezie the dị too much ya amaghị nọlụ na-edi mụọ ụmụ na-anọ 4 kids ka a mụrụ this guy. Ọ sị m nna oluo one day ya na di wee so di wee nọrọ n'abalị a mba mami ya wee bata wee fụ ka ọ na-abalị a mba na ya da ekwukwa okwu o. Mami ya wee nekete wee sị ya ọkwa maka na a na-enye gị nri na-elijusi afọ ka iji nwee got ime ụdị ihe a ị mere. Ya wee tọọ na ọsị a kere ihe a mee. Ọ sị ya o olukwugo nke ịsamokwu olukwugo nke ịsamokwu ya sị ya na ị kwesịrị na ịma ihe mee bifo wee babala m mba. Ọ sị kwa m kwuru na a na-enyeju gị na ụmụ gị afọ, ọ bụrụ na ịfụrụ ihe iri kịta na ịma nwe got ịsamokwu na maka na ịfụrụ ihe iri lijusi afọ ka iji asalụ m okwu anyhow. Ihe a ka dis woman kwuru balụ mba balụ nke ya jawalụ ya gba ya nkịta ọpụzia ịmago n'iwe owu onye di gwabazi anya ya agwabakwa onye nke si ya you should have told your mother ihe ya mere na o nwere ife ya mere mama gị bata babalụ m mba nke gosiri etu unu si etriti m. Mama gị achọọ dị ịma ihe mee just bata nnọọ baba mba sị nọ maka na m na-eriju afọ. Kedu ụdị family bụ ife a chena mafụrụ etu esi anụ ndị ọzọ ịmago onye bidozie point ba out ife bụ nsogbu ya na-eme enye ala ikara dị esi oke n'iya kịta ama ị ga-aghọta ife mama m kwuru. Echi elukwe o nwoke edobere ego jawara ya na ụmụaka kwụla akụ nwanne echi the same thing. Mgbe afọ na enide gị ego ya wee chebiri dị o wee na-apụta ya kwesị ya na inyere m ego nwanne ya na inyere m ego yesterday today kịta ị na-achọkwa ka ị pụọ e nwere ihe idobere m na ụmụaka o nwere ife anyị mere gị di esi ya ọkwa ị na-asa m okwule na asị gị na ị ga-aghọta ife mama m kwuru nọ ife ahụ ka m chọrọ ịkụziri gị nọ maka na ị na-eriju afọ ka iji asa m okwu. Ọ bụrụ na ị na-eriju afọ ịma nwedo ume ị ga-eji wee na-asa m okwu na ọ bụrụ nkwụghalịsị abata enye m gị nri ị ga-eji wee na-asa m okwu. Ya wee sị ya olugo nke na mụ na gị so okwu ịkwụba mụ na ụmụaka agụụ. Ọ sị ya na olugo ya kpọọ mami ya gwa mami ya sị ya unu dozizielu na unu esekwugo okwu ahụ enough. O wee jesị bata ya eje ọnya mgbaghara maka na since fana abụọ nụba di na nwunye na ọnya gwa na ayọ mgbaghara o. Emere garala m na ya ga-ayọ mgbaghara emegharala m na ya ga-ayọ mgbaghara nọọsọ mgbaghara ka a nọ na-ayọ o. This man wee bidozie fasa okwu ma edobezi n'ego nri fasa okwu ma edobezi n'ego nri. Ọ sị m aga ogu katanya na ụmụaka ya wee dulu ụmụaka na babe nna ya. Papa ya wee fịa wee tigbuo onwe na mkpu wee sị ya na o nwere ebe ọ na-ejezi ya wee nọlụbe ha di wee jalụ wee bịa papa ya wee chaji eri wee welụ mba wee saa anya isi sasịa anya isi. Ọ sị na ya da anụzi ọ sị ọbụla na ịda anụzi hapụrazi ya adashara gị nwa adash ọ nwa mmadụ ka ị na-anụ agụụ a na-agụ ya wee bịa dulie asị gị na nna akwụ ụmụ m agụụ ma o mee m ha ji ife na ị ga-eme nwa m everything mara nke ịkwụ ya agụụ na nke a ama mme ịma na ya kwechiri kwesị na ya ma nnụzi. Papa ya sị ya anụzi na ya bịa wele ife ome n'isi ya. This man abịakwa wele ife ome n'isi ya. Papa ya wee sị ya na nsogbu adịrọ gị baa skuul. Papa ya wee tinye ya na skuul ya wee mebe OND ihe a ka a na-eme o ịmagolo chapụkwa tichesie obele nwa nụrụ di a na-eme ka fara ndụ ọ bụ this guy ife afọ ya anya sị bụ na ya che na etu ya gbapụtara na di ya ama nnunwuzi di o ya ama agakwa na di again onye nke afọ n'ụbịa mana this guy naanị ya na ọnụbugo nwaanyị na-abụ wee bịa so onye nke ịtọ ya wee sị na iwe na ya nwa anụbukwogo di o mụta ụmụ na-anọ na nsogbu adọrọ. Ọ sị m na onye keteli ego na o nwere ife o ji ego eme gift and the money before ya wee kwela na ya gwakwala ya anụbugo di na ya mụtara ụmụ na-anọ. Ọ sị na nsogbu adọrọ. Ọ sị m nne ya mara na ome dị ka this guy na-achọ ya mara ya wee banyezie bie abịazie nwaanyị nke izizi mụtara ụmụ na-abụ nwaanyị nke abụọ mụtara ụmụ na-abụ. This man bịa ọchịla ụmụaka niile wụsala ya
tọnụ ọdụlụ nwaanyị nke isi na nke abụọ jawalụ, mgbe ụfọdụ odulu nke isi nke osote ejebe afịa, mgbe ụfọdụ odulu nke osote nke isi ejebe afịa ma o jebe ọlịlị, nyanwa anọzalụ n'ụlọ na-eku nwa. Ka anụ atali ya kpọta ụmụaka niile introduce otu nyanwa sifa na fada esekwa okwu na fa na-esike ite na bie nụnwa na onye ọbụla trayi ka onye ibie nsị na onye afọ ga-anwụ, na bie nụnwa na onye ọbụla trayi ka o cheela ibie ajọ echiche na onye afọ ga-anwụ, na bie nụnwa na ya melie datina ajọ ife ọbụla ị chọrọ ime nwunye di gị ma nwa nwa gị na ife nya mere asị nwoke ga-egbu gị first. Akwa ifugo, so na ya da atụkwa ụjọ arapụrụ gị ụmụaka na ife aja agwa gị bụ ka ị mara ka ị ghara ịsị na ị mara, ọ ga-abụ nke ọbụla ị chọrọ ime ka o doo gị anya na abụ. Ọsị m nna ọkwana ya anọziala apụ onye esi nne nye ụmụaka saa ụmụaka arụ gbogo ogbede ife nke a na-arụ ụtụtụ na etete za mbala na ejekitire si mbakwa ihe nya ya atọzi na ya kasị na nke ya na-ejesa ozi a na-akwụ ya agụ wee pụta wee bakwa kịta na anọda wan mba ya wee kpọọ papia gwaba papia si ya ga-anwụkwa ebe a na ọkwasa ozi ka ya na-eje na dịma na-ada enwe dị taim ọ nọsibedi witi nke isi na nke abụọ wee bịakwute nyanwa na ọ bụrụ nke afọ bụ isi o na ọ bụrụ ibọn gị na-ese na ife na-esezini bụ na nwa ka a na-ekuzi o ka ezi ụdị dị bụ ife a na ya ma akwụ ma dis guy ọchọ ka a mụtara ya nwa na ọ dị ekwudo okwu nwa na ife ọ maalụ nọọ ọpụta ụtụtụ odobeli ya ego sie nne ya ụmụaka odulu onye nke dị ya ma jewela onye nke ọzọ akụcha aka n'ike jewela onwe papia wee sị ọbụla ịma nnọsị ị natabanụ na o nwere ife megide enu ka ya lee nnu ya ele na ya ma mme nke afọ wee natakwa ya nataziri wee sị nwoke bịa were ihe mee n'isi gị ọ sị na nke a ama mme papia wee sị ama omedị ka ị nụtara ọ sị na ya ekwesịgo unu bịa buru eburu like I said o ji ego nwere ife o ji ego eme so ya na papia n'ụjọ na-atụnụ ha kedu ihe ha ga-eme fa agba nkịtị papia wee sị ya na ya chọrọ ka ị nọ n'ụlọ again na ị ga-eje ka ije mee your HND go and finish it ya wee ma agakwa skuul again gụbakwa akwụkwọ. After the first year papia wee sị ya na ị ga-apụ court ka ejedobelu this man ego ya na papia tie akwụkwọ pụọ court enyefa court date o wee bịa wee welu ife o mee n'isi ọ sị bụ mana the main thing ya ji wee sị na ya ma nnọzi na be this guy bụ na gịnị mee ụmụ ya from the first husband bịa ọ sị ya na ya chọrọzi ịfọ ha fabia iri ya aza iri ya eko na ya chọrọ nonsense na ya chọrọ anybody here this man jụ ya wee sị mba before ya wee pụtaba ọ sị bụ nne ka na-efinish kwa ha eche ndị nye na nnekwa anọda guy batakwa n'ime ndụ ya again ya chọrọ ịnụ ya na-asị ya anụbụgokwe dị nke isi mụta ụmụ na anọ nọ nke abụọ fụna bọyị bọyị ka ọ chọrọ iji wee gba wee banyekwe skuul gụba akwụkwọ ọ sị ya na ọ maara ife mana onye nke bịa kịta nwunye ya nwụrụ anwụ ịghọtara na amụtara ya ofu nwa nwaanyị ọ sị m nne ya nọla ana na-eche ihe a papia kwụrụ ya n'azụ si anya jebe na ọlụ ọ bụ na ọ dọrọ mma ya pụtaba na o nwekere onye ga-emegbu nwa ya emegbu nke a ama mme ya na dis guy ekwusikwe na na-akpa ka a ga-esi wee bịa ma ego papia nwụrụ nwa beketela akwa bekete si m ada Igbo n'obi gbawara ya na ya nwara ife a ga-eme fat na ụjọ na-atụzi ya n'ụjọ na-atụzi ya kedu onye ga-ekwulie ma ọ bụrụ na ya banyekwe n'aka nke anụnwa na-achọ kịta ka ọnụ bịa kedu onye ga-ekwulie mami ya nwere n'ọnụ okwu like that to diọkpara fa na papia bụ ihe ji ihe niile ya taa na aka na ya maka diọkpara ha si eme nke izizi ya nata na ọ lagidere papia anya bagide mbe papia si ya ọ bụrụ na ịmụta nke gị kebie mmadụ egbubie hapịa dị a ka egbu onye apanatalụ gị nye akwa ịfụrụ nke m mụrụ mmadụ ama nkụ dị akparara onye aghara ịnụ di nọlụ nnọọ maka na ebe ya bi kịta anụnwa ya biela onwe ya na-alụ ọlụ na-akwụla onwe ya ụgwọ ụlọ ụmụ ya from the other ihe anụnwa first husband na-abịa na-afụ ya even na nke obere chacha na-esi ọnwụ na-asị na ya chọọ ka ya na ya na-abụ bilizie na ya chọọzi ije bi wit papafa maka na papafa anụgonu nwaanyị ọzọ ndị obere bido na-esi n'ọnwụ ịmagonu ka o si adụ ya mara ma onye anụzi na nọlụ n'udo ụmụ ya anya ka onye anọba this guy ụmụ nwoke ga-agwa gị ife ọbụla ị chọrọ ịnụ ka fa wee nweta gị nụba gị mgbe fa nụbaziala gị ebido nyebe gị iwu rules and regulation amụrọbụ ife ga-agwa gị mana ị na-ekwu ka a ga-asị na edugoshon ịbanye na nke ịgbapụtakwa ife ịbịalọ nke ị nọrọ ịgbapụta ịnụọ ịgbapụta ihe ya na-ekpe ekpere ka nke ede mma ịghọtara na ilu oke adịmanụ lọvụ oge ọ bụrụ ka unu sikwa ka o si adụ
fụ gị n'anya ebe nwunye anọrọzi neta ụmụaka anya and they stay in your marriage until etu ibe gị si stay. Ị na-ajụ m ajụjụ onụnwa dịka a ga-asị na ịkwadogo ka ị ga-esi gbapụtakwa again. Chekigharị this man na-achọ ịnụ gị, chekwa ya eche again, look into it again, malụ ma ife ị ga-eme nwa, ọ bụrụ na ife ị ga-eme then you go ahead. Ọ bụkwa na ọ bụrụ ife ị ga-eme nwe sị mba, maka na ị mara papa ga-anọrọ. Marriage abụrụkwa bed rose dị n'elu ya. Ọ bụrụ na ife niile na ụdị gbapụtaba ma emere ya rara, ịma na o nwere onye ga-anọzibe di, ma na o nwere ife dozi ka marriage. Ịghọta ebe m na-eje? So nne m, when did you pray for this one or you look for another person? Ọ gwụsịkwanụ ka ọ ra m n'ọnụ. Ụmụnne m tii n'ọnụ n'okwu a. Ndị be anyị, daalụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.